Ekele m unu ndị bịara abịa. Abụ m Obi George Onyekaba Obi Nnewichi Nnewi. Afia Olu unu na-ajụ m maka Afia Olu bụ ife adị mbụ eme na Nnewi. And all of us, those who are still living now, we are born into it. We grew up witnessing the Afia Olu festival, partaking in Afia Olu festival. Afia Olu bụ emume ndị be anyị bụ ndị Nnewi ji ekene Chineke na Chineke debere anyị ndụ ka ọjị, ka akpụ, ka ọka, ka egusi, ka ede and other akụlụ ubi niile dị iche iche wee dị ndụ lụchaa ya afịfịa, tinye manure, wee dị ndụ chọọ ka anyị harvest ya, ka anyị bido liwe. Afia Olu na-egosi anyị na anyị na-akwado iji harvest akụlụ ubi niile tinye n'ubi ebe dị iche iche within the Nnewi sub-region, ka anyị wee liwezie eliwe dịka nne Chineke wepụtara anyị. Akwado mmemme a anyị na-eme ka a na-akpọ Afia Olu n'ala be anyị a bụ Nnewi. Afia Olu adọrọ onwere gen dị na Afia Olu ma ife dị mma anyị ga-amụta na Afia Olu. In the first place, ọ na-eme ka Nnewi gbakanata ọnụ once every year. Ọ na-eme ka ndị Nnewi fụ ndị Nnewi ndị si mba ofesi dị iche iche, ndị si ebe dị iche iche na Nigeria, Lagos, Port Harcourt, Enugu and other places where ebe ndị Nnewi nọ, ha kwado nata na-eme ofeju ọkụ. Ọ bụrụ ife na-egbu anyị ọgụ, so ọ na-eme ka anyị ncha niile na-afụkọli onwe anyị nwee ike ya afụ mmadụ for a good number of months. But during the festival, New Year festival, ọ ga-anatalele ka o wee partake ya. Ị na-afụkwa anya mara na road nwanne ya makwa na road ya. Ndị be anyị nọ si na ana mmadụ fanata ma na anyị nwa na ọdụ ka anyị nwa bụ ndị na-enedo obodo anyị na anyị ga-akpa anwụrụ ọfụma nụ, because na onye nọ n'ụlọ ga-ewe onye nọ n'ọfịa, onye nọ n'ọfịa ga-ewe onye nọ n'ụlọ. Ọ na-abụ onye nọ n'ọfịa enwere onye nọ n'ụlọ, ọ na-atọ yinyobe maka onwere onye ga-awụ ụkwụ n'ala. Then ọ na-abụ onye nọ n'ụlọ enwere onye nọ n'ọfịa, mfịa ahụ ife anyị eji ego mee afịagbuwe. So ọnụ ishita na afọ ha nata like this, ha na-abịa ha na-etu anyị afa na-ekene anyị na-enwe ego anyị ji akpa anwụrụ wee nwee ike dị ndụ arụ adụ anyị ma ya were alụlụ ọha na eze ọlụ. With the advent of modern development in the Nnewi, His Royal Highness Igwe Dr. K.O.N. Oris ife na-akpọkarị ya awụ ezigbo nna m ukwu ka ọ bụ. O kwuru na ọ ka mma ka a na-agbakọsị Afia Olu ọnụ. Obi Uruagụ dọnyere ukwu sọpọtụ ya, Obi Umudin dọnyere ukwu sọpọtụ ya. I'm a humble self inclusive as Obi Nnewichi dọnyere ukwu sọpọtụ ya. Ọ ka mma ka Nnewi na-agbakọsị Afia Olu ọnụ dana ịdị na-agbụ iche n'iche. Because ọwụ na ịdịkọsị ọnụ dị n'igwe, we can make mountain to move and the mountain will move. Mana anyị bịa dị n'iche ndị anọla ebe a, ndị anọla ebe a, ndị anọla ebe a, we cannot achieve any meaningful development, not to talk of ịchọtanwu nke lụrụ anyị n'ebe dị iche iche. Ndụmọdụ na-adụ ndị niile na-eti mmanwụ maka Afia Olu a, ma Okeke ma Okafọ dị n'ime ha, ma nnukwu mmanwụ ma obere mmanwụ dị n'ime ha, onye na-eje gbara ọgwụ aṅụ. Anyị ma bụ ndị Nnewi chọrọ ka Afia Olu ahụ adị very peaceful everywhere within Nnewi. Ọ adị very peaceful. Nnukwu mmanwụ ga-eji nwa ya pụta, ọ nnukwu mmanwụ ka a na-akpọ ha pụta egbe nwa ya mee ịnyanga asị nnukwu mmanwụ ọ na-akpuo. Obere mmanwụ pụta afụkọ ọha owetina onye mee ịnyanga owetinata onwe ana
wee mee nyanga na obele ka akpọrọ obele mmanwụ so obele mmanwụ ya eji nwa ya nwere onwe anwe onye tiri mmanwụ na kpaghalịcha ayapịa mmadụ ịtarị ayapịa nwoke ịtarị ayapịa nwaanyị ịtarị quite unlike if I witness in the previous Afia Olu mmadụ abịa ya nwụzi na-agba Afia Olu anyị Nnewi agwago ndị our security apparatus our security agents ka ha dị more vigilant 45 yafa bụ yafa moto nyekwa equipment ka fa wee na-agagharị during the Afia Olu festival iji wee fụ na ama nnụ ọgụ iji wee fụ na o nwere mmanwụ na-emesi mmadụ ike onwe mmanwụ mmesi mmadụ ike buleti na moto buje na-ajụ ọfịa ebe a na-ahapụ mmanwụ na mmadụ ada nọ ọ nwere ajọ ọfịa na-ahapụ mmanwụ so onwe mmanwụ mkpala agha na-agha ekechi etinye na moto buje na ajọ ọfịa lụọ hapịa maka ibupụta ya ebe ndị mmadụ nọ mmanwụ kpughe ha n'ihu ya ụlọ atụọ so na mmanye ha ndụmọdụ onye ọ na-agbala ọgwụ ya ṅụọ ka anyị gbefu na anyị gbara Afia Olu aha ọfụma ọfụma the organizing committee na nwere nne they have been here, they have consulted me, and I gave them my word that I'm supporting them. And my support is always 100%. If I said I'm supporting you, it's always 100%. I'm not going back. Eso na ndị na-achọ udo na Nnewi. Onye na Nnewi otu. Anyị amụ mgbasasị. Anyị ga-ejikọsị aka ọnụ na-azọ Nnewi anya, bụrụ Nnewi anya ka anyị wee nwee ike keta oke niile nke eluwela anyị ebe dị iche iche within Nigeria. Ndi-Nnewi Online has been performing wonderfully well since the inception of Ndi-Nnewi Online. You guys have been doing very well, protecting and projecting Nnewi and the Nnewi issues everywhere to the world, and we are proud of Ndi-Nnewi Online people.